Because this man na-eti ya ka mkpu. Ị nwere anya ime mmụọ, ị nwere foresight, ị na-akparị mmụọ bụ onye mmụọ mara ike nke Chukwu. Anyị mụ na gị atawa gị ya na obere oge. Anyị ejiri ego anyị ji agba fuel, anyị were ọkpa kụba ya machine, park ya machine. Mụ awa aka ijele m park ya moto, m na-eje ihe ite na-esu m, ọ na-esu gị. Ndị ololi ha na-egbu sarin na-agafe, ha buru ya gafewe parapa eme otu a. Nwa anwa ma epi m, nwa anwa kwugodu nda mgbe akpọruru ya akpọru ma ọ bụ gaba anyụọ gị ịkpakwụ. That is, ewere egburu isi gị akwasị ya na tebụl. Ndị Igbo dị ready, unu je ga ịta afụ na ihe a na-agwa unu mgbe ahụ unu na-achọghị ịnụ. Unu ga-anụ ya na unu chọkwa ịcorrect ya, ọ ka dịkwa, mana ọ ga-afịakwa unu arụ, because ihe unu mebiri emebi buru ibu n'ebe unu ka ji alaghachi, and the time adịrọzi. Nwanne unu nwoke nọ n'ụlọ mkpọrọ, ọ mkpụrụ obi ka o ji nọrọ ebe a, mkpụrụ obi adịrọzi. Ọ dịgo onwe ya na-asị n'oyibo, adịgo m fed up. O nwere ihe bụ na edu m gị na-aga, i disappoint ya m. Kedu ihe ọzọ ga-abịa m n'ime? Ike agwụ. And onye ike gwụrụ, mmụọ ya nọzi ya, and onye ahụ can die at any time. Ekpere m na-ekpere ya, Chukwu biko nyere ya aka, nyere ya aka. Betu uche ya mee uche ya ka m chọrọ ka o mee gịnị, maka ebe ọ bụla ọ nọ n'ụlọ mkpọrọ, obi agbawala ya, maka agụ adala ikike ejide ya n'aka, maka ịnwa anwa jide atọ na film. Ọ ga film agwụgo, but nwanne gị aka sị ha, film don end. Bịazie n'ala Igbo, ndị sị ha na-ebu sarin na-aga, ihe jikọtara mụ na ha bụ onye gbajie m ọkpa, ma o jeghị gwa Chukwu ka onye kwa m ụdị ọkpa ahụ. Ebe ọ bụla ọ chọrọ ịkpụ m aga, ya kpọrọ m gawa. O burukwa sarin afọ m, o ya jọsụchara m ka m tawara onwe m afọ m na-ata. Egbu ị na-egbu sarin fụ aka ijele, gachiri onwe gị ike ka mụ na onwe m ji nwayọọ tido. Mana ịkụjie m ụkwụ, ma ọ wụọ nke ahụ Chukwu nyere m, maka Chineke m arapụ gị. Hallelujah. Because intimidation ka eji eso anyị. Mana ọ bụrụ na ụnụ na-anụ ihe, ụnụ ada anụ ihe. Ndị Igbo wu ndị pacha, ndị Igbo wu ndị aghụghọ, ndị Igbo wu ndị rere nwanne fa. Ken ole nwanne gị? Ọkwa ya na nwanne ya so bịa ịtapịa ewe n'iwe o erela m ịtapị o. Ịpụtazie n'ụzọ jụọ m, ijele kedu ịtapị ị na-ajụ m? Abụ m onye ncha nwanne m wile ọmụ jere ree ya nara ego. Ha erela Nnamdị Kalụ nara ego, na-epretend ezigbo mmadụ na na-aba na AC, kpọrọ ụmụ akpọjechi obodo oyibo na-eri na-aza n'afọ. Ide ha niile ga-agbawashi one by one. Nnamdị Kalụ na-ata afụ na prison, abụmọnụ kọs na-abata na ezinụlọ ha dị iche iche. Onye sị na mmegbu dị mma, mmegbu bịara ya. Mụnwa bụ aka bụ ọfọ, a sị m na mmegbu adịghị mma. Ihe ha na-eme nwa adị eme ya eme, ihe a na-eme nwanne anyị anya adị eme ya eme. Ọ bụrụ na anyị ewere mmadụ ịbịa n'ala Igbo, Igbo nwere mmadụ. Ị chọrọ ya na barrister? Kedu ihe ị chọrọ? Kedu ihe ị chọrọ Igbo na-enwerọ? Ọma ndị na blood, ọwụ ndị brain gbakara, ọwụ ndị ara, ọwụ ndị na-adọwa mmadụ pieces. Ha nwa mana Igbo nwere ya. Eje mara ndị ahụ asọbie ha aka, ịnwụlazie. Ihe ahụ Chukwu nyere gị asị onye Igbo ka iji zọọ nwanne gị, ire ya because of foolish interest. Ị gaghị adị ndụ mgbe Nnamdị Kalụ ga-adị ndụ. Ị gaghị adị ndụ mgbe Nnamdị Kalụ ga-adị. Nnamdị Kalụ nwụọ, agbụrụ ụnụ niile anwụọ. Elesi gbawara mbọ kpewe ekpere ugbu a, because ana m eti mkpu a n'ụtụtụ. Onye chọrọ ịnụ ya na bọọlụ ka a ga-eji anyị gba, agbakọta gị bọọlụ na-apịawa gị table tennis. Gaa na street na ụmụ okorobịa nwezi ihe a na-arụ. Too ichi, ị ga-afụ ụmụ okorobịa 5 na-awị ara. Enwere ike ọ bụrụ ihe na-awị ha ara ahụ, nothing, nothing ga-adịrọzi. After the phone ga group of boys nọ, "Hey guys, ka ewe na ya mebọ 5 dị ọnụma na-esi gị ₦1 adịrọ, shisha adịrọ, ị ṅụọ kama ọ ga-adọ n'ite ya. Ma gịnị? Ị pụọ ishishi akwa ọsọ gị gbara ọtọ, ị na-agbara. Ọ bụrụ maka ijele, maka Nnamdị Kanụ kwuru ya, onwe ya chọrọ ịnụ ya. Ọsọ gị kpọrọ nwa gị kpọpụ ya obodo oyibo, ị sị na ịwụ governor, ịwụ nke a, mana ịbụ onye Igbo, ịkpọji ya ka ọ dị safe. Ma Nnamdị Kanụ nọ n'ụlọ mkpọrọ na-ata afụfụ. Time ruo, nwa gị ahụ ga-aghọ onye agha. Nke nwa na-ana na AC, nwa mmadụ nọ n'ụlọ mkpọrọ, ọnwụ ike ga-abịa gị wute ọya. Elesi were odogwu ịbụ asị onye Igbo jekwuo okwu nwanne gị, nke ọ bụla ịbụ, nke ọ bụla iji wepụta ya. Mmadụ ọ ga-enwe nkwa na-akwa aka n'ume ire nwanne gị pụta dewe ahụrụ ezigbo mmadụ afọ zachikwa ụnụ one, one by one. A sị m kwucha ya, ụnụ ga-ahụ m fuel, huo fuel ka m nwụọ na nwe ihe nji ndụ ndụ eme.